Ekene m Igbo, kene nwoke, kene nwaanyị, kene ihe na-emere anyị ife. Biko na ụbọchị nke taata ozi ajụghị ebe a na-asị na osimiri anara eli onye ọ na-afụrụ okwu ya. Biko nwanne anyị nwoke anụnwa ewepụtago vidiyo o mekwa wee na-akọwasị na ihe okongwu dibịa na Ayaya na Nando mere ya ka o si wee jee ejebe ịchaka mmụọ grupu nwa na-asị na a na-aba aba, mana no mata ihe niile anyị kwucha maka nya bụ ife, ụfọdụ ndị still ignored our warnings wee sị ka ha jejebe a. Kịta ọ pụtago wee na-akọwa ihe ya na ihe je ka esi wee gwuo ya changom, ka esikwa wee mee ya nka, ka esikwa wee mee ya nta, mee ya imo. Mana n'ọbụla o si na dị, anyị emeghị ya na chanel a wee na-adọ ụmụ Igbo aka na ntị wee na-asị ha na ọ bụghị ebe ọhụrụ na-akwa chakam unu agawa, maka na ọnwụ ndị ya eje n'ime ọhịa akụwa chakam gbapụtakwa na-asị gị onye kọrọ ya bụ ife. Isiokwu ya wee bụrụ na bikonu dodo ndoloko, ọ bụghị ihe melu nwoke ya emelu nwaanyị, ọ bụghịkwanụ ihe ebe nwoke si akpata ego ka okeke ya esi wee kpata ego. Bikonu nenenu ihe nwanne anyị nwoke akọrọ, ihe ya na okongwu dibịa na Ayaya na Nando je mgbe ọ sị ka ọ jebe ịchaka mmụọ. Ngwanụnụ ọseti ọdịn na omume solonụ nene. Na anyị si na anyị ga-enyekwe free giveaway again, anyị ga-enyekwe ndị mmadụ ịchaka mmụọ, mana ị na-abịa mara na o nwere ego eji egokote ife na ya dibịa eme nji ego ego ife wee rụọrọ ya ọrụ. Ị na-abịa ejide ego eji egote ife, ọ bụ na ego ole dị etu a ka ị na-enye ya, ego ekeji ego ịgba gị nwe weta ọkara wee gụọ ife. Anyị ga-enye another free giveaway, anyị ga-enye 50-50. Ndị na-azụ aka anyị ga-enyekwa 50 ọzọ, ndị contract anyị ga-enyekwa 50 ọzọ, ndị ọcha na-emere ọgụ anyị ga-enyekwa 50 ọzọ, ndị na-ebu ngwongwo anyị ga-enyekwa 50 ọzọ. Many people ndị na-ebu ngwongwo megoro ọgụ kịta nwa onye si na onye egotere m moto, ọ bụrụ nke a bụrụ nke gokom na moto ka ya ga-eji kere moto ọkpọrọ afọ amabara m afịa, moto ọkpọrọ afọ na ya ga-ego ya m ụbọchị a ị ga-abịakwa, mana ihe ọ kpọrọ moto a chaka mmụọ na-agba gị maka ya nekwe ihe igbe Ayaya bụ ile m 380,000 ahụ. Ihe ọsị gị na ọwụ ihe a na ọsọ ị na-ekwu ka like this gị na-ayụ ya like this. Ị hụrụ ihe na ihe igbe Ayaya nyere m sị m na ihe na ọwụ ịchaka mmụọ hụ na ihe ọkụkọ ha o ji n'aka dada esi gị na ọkụkọ nwụrụ. Nekwe ihe na-esi n'ime ihe apụta okwute ihe awụ scam. Ọzi mgbe m bịara mepe ihe awụ scam na ihe na-esi n'ime dị isi na-apụta. Ana m agba gị na ihe na-esi n'ime ya apụta, ihe na-esi n'ime ya apụta. Kwe ma okwute ndị a na-anọ n'ime mmiri nekwe ihe awụrele wujuo n'ime ihe chai na ọwụ ịchaka mmụọ. Chere ka m gwọ ya ihe ka ihe o ji dị ka anụmawụ ya na akpara edo o ji fuchie ya ihe, so akpara edo ha epresịrị m ya ite na-afụchi ihe dịka mepe na watch ya ihe na-echi n'ime adastashin ya mkpụrụ otu ọjọọ nekwe na-echi n'ime ha adastashin nekwe mmadụ mere mmadụ ibi ọsụlukat ya họsịrị jos wụrụ akpara ede wụrụ ọbụla ọkụkọ gbuo shim na ya ka ndị ụkpụ gbewa ya ka ihe ka ndị ụkpụ gbewa distin na ka ihe egbewala m ya ka anyị lele ma enwere ihe na ya n'ime na ya ka ịhụ na ọ scam. Ị hụrụ na ọ scam, nothing dey inside, ọ scam. Ka this thing si mee bụ na o ruru earlier this year, oge m bidoro na-efolo okongwu dibịa ọ na-eme igbe Ayaya interview about ịchaka mmụọ. Ọ bụ na ị na-efolo earlier this year, gosi na agba ihe almost 3 months or 4 months o mere. Earlier this year igbe Ayaya pụtara na platform okongwu dibịa na-ekwu na ya na-enye people ịchaka mmụọ, na ya chọrọ inye 100 people ịchaka mmụọ free of charge. That the only thing you will do is to come with small money. A ga-eji azụ materials
a ga-eji arụ gị dị ọrụ n'ọwụ arụchana gị dị ọrụ ọwụ na things gaba in order ị bịa nyemezie testify. So I keep on watching the interview online. Now watch ya. So after Kamidoro now watch video. Wagaji, ibidokwe the same interview. Na ke Ayaya. What is here? From the place Wagaji in Menia, Mamonyo Obodo, Abiakwa, make the same interview. More this year interested. I have to call Okong. No, I have to call Ayaya. Boy, you pick Okong. Boy, Okong. Okong, same near no life. Mo bata life. Mbatakwa life that is mba Facebook. Na watch Okong. Obrukwa na ebe Okong no na eme life bụ na ka Ayaya. Mpo life because ebe no dey open that time. Mpo life. Nterezie or mecha life. After mecha life, boy. You see na this person in life na kiana. Nandi interested bụ Ayaya. Nandi interested about that in Chakamu on you could not get yes or no get 100 people. And 100 people how to in Chakamu and all songs and then a happy phone. Then as I had drug and then so many things up. And out of this many things add him too and made to inside it and as well came is na people phone. So nkọwala Kongo dibia this thing Kongo dibia simo na chance card na I can need more than 50 people. You see okay ke ka mmesi nwetekwenu ke ka mmesi bia ke ka mmesi nwete demand osimo mmukpo Ayaya na phone nsi na makpọgo Ayaya na Ayaya ekwere pick call osimo okay na mmụ chọ ka ya nwa personal bụ Kongo dibia ga na nke Ayaya register m with my name na aga m akwụ ya 20,000 no ihe m ga-akwụ ya for ya nwe register mụ na ke Ayaya then na the next day I can come that is na enwe ike bịazi at any time ebidozie dị ọrụ na ihe nidere bịa with obrego or ye register ha I send the ali ego ye jibido dị ọrụ. So mụ na my friend no chadade ye okwu my friend ashim no mụ enwe ego na send the onye so otla mụ ga na ọ ga-aka mma nsi okay Kongo dibia send ala m account number ekpere me send gali ya the ego follow that my friend negwura m oru on Saturday mkpọ Ayaya again because later o mechara pick call m that day boy again see ya na so distance and akpụgwo m onye wetala na ọgbakwala m na chance yes Ayaya sim yes na chance card mkpọ ya kọwacha anya si na esi ga-abịa osim okay eru on Saturday mụ agaba na ka Ayaya ngaruo ọnọrịa mgba kaadị 5,000 bido na-echi ya after ka m bidoro na-echi ya ọ bụrụkwa na enwere two guys nọ ebe ya enweghị na gị ịbara kọtla gị na mmadụ ebido na-ekwu ka mụ na ha bidozie na-eme introduce na-akọwa onwe anyị after ka anyị na-echekwa Ayaya after ka m kwụcha 5,500 ego kaadị na-echi ya mụ na those two guys na-eme exchange of word kọtla anyị na-akọwachi onwe ọ bụrụ na those guys abịala over let me say kamgbe 1 week na ha akwụọla those guys akwụọla about so bụrụ na those guys akwụọla about let me say 500,000 for ha na wotla eji arụgala ha ọrụ so but the process adịbeghị ha kwurubeghị million mgbe m bịara but ha akwụọla let me say above 500,000 so na-aga mụ na ha na-eme dị mụ na ha na-akpa bata ya akpabeghị deeply I just na-ele onwe anyị kwụtala na-ekwu na-ese elu ka bata ya agabeghị deeply anụrụ distance ka anyị na-akpa Ayaya lọta ebidozie na-aga afọ ya ofu after ka m bara
nkọwali ya sị elekwe nye mbụ na ọ mụgbọrọ gị na phone yes okay welcome na mabịala kọwacha ya ọ gba afa nsị a na ihe m bara maka ya out of this 100 people kwuru maka ya na m chọrọ ka ndị involve n'ime n'ohe nji maka ya bịa ọsị m oke na a ga-agba afa agbacha afa na a ga-aga n'ihu mmụọ na amakwụ 450,000 isi na m ejiri ụdị ego ahụ mini ekume price bie na 380,000 that the same Saturday mbra and the time mgbe m na-agwa gị ihe I ji afụga this man is around that kind 4 o'clock or to 4 mgbede time agamagwụlo so mini ekwutansi oke na aga m emere gị transfer o were complementing card ya nye m gba m akaụntụ nọmba m ga-akwụ ego ụgwọ Union Bank ọ na-eyuzu Union na-eyuzu First Bank nchi oke no problem na m eme the transfer ọ bụ na m the transfer na m eme ka ọ mara were the account number nye my brother nyere ego m n'aka ya akwụ 200,000 n'ime the account 50-100 ọkwụla 50 ga-abụ 400 ya 200 mụ na onwe m eji my own mobile app kwụọ 100 kwụọ 80 ya 380,000 so after ka m kwụrụ 380,000 but before mgbe m ji complete payment a bụ 2 a.m. on midnight on Monday midnight 2 a.m. because network that day nye gị nsogbu eruzie on Sunday morning because arahụ m na ya dị eruzie on Sunday morning mgbe ya sị na emesigo m the transfer yes na ọ confirm ebe na ọ ga-abịa ka o tinye m mmiri m ga-eji saa ahụ ka enwe ike bido dị ọrụ nti oke anụ m ozie last born ya ozi ka o tinye mmiri last born ya weta ihe ntụ ọra ka ọ gịnị kpii na mmiri si m ji esa ahụ nsacha ahụ na that Monday enwezikwa ihe ọzọ emere ntili Monday that Sunday aga chi Monday fokwa again this man pụọ till that Monday again enweghị this man mere enweghị onye ma onye ukwu ma onye nta so the thing na iwe na-agbazi m n'ahụ kọtala meetizie si a na nna chọzikwa na ọsị m na epiripachabeghị ụdị chaka mmụọ nke m personal that time na nọmba m n'orube na m bịa the next Saturday ya wee election day mgbe ya sị na ma ya abịanwu the election day because no election no less on Sunday ya sị m oke mgbe m bịa on Sunday ịmaka on Sunday everywhere was sit at home no movement I take the risk mpịama Nando everything that on Sunday still yet nwoke enwe ihe o mere oruzie on Monday around that kind because that Monday chief oziri na ahụziri Monday ruzie ka chief oziri mbidozie na-enyezie nsogbu ọpụta ebe nsi igbe na nka ni ọpụta dazi enwe ihe ọpụta na-arịkasị ya na-anye ka ọgbago n'elu mkpọ ya na fon ọpụ mkpọ ya na fon isi igbe na metụ ma wela na ejiri m ego nji a n'obodo megide emechazi mgbe m gbogidere ya sị m ọmụ ga-akụzile die ihe ya na-arụ so kama mmadụ isikwa na anụ m in a hurry I have to keep calm gbakwa nkịtị around that kind too ya nwa akpọ m sị m na ya pripacha na dị chaka mmụọ na m ga-abịa ka edozie dị mbata n'ime ngọna na-agba afa ya weta dị chaka mmụọ ọkụkọ ọwụ asị gị na ọwụ ịchaka mmụọ fowl ifu data ọkụkọ ahụ ọ na-ejiji n'aka sị gị na ọ bụ ịchaka mmụọ na-ewere dị ọkụkọ afụrụ m datin na ihe a bụ ihe na ọrụ eziokwu enwe ka a na-esi eji aka apịwu ọkụkọ ha nara anwụ a na-eji aka apịwu ọkụkọ ahụ so o mecha those things si m na dị chaka mmụọ na mmeji ya na ka m edebe ya na-abịa si mba na mkwụrụ ụgwọ ya na m ga-eji ya na ọ ga-aka mma na nji ya na ị na ya dị m ọtọ ọ bụ ihe ọ ga-awụ ọ bụ ihe a ga-adọbada na ihe ọ ga-awụ mgbe ọbụla ị na-edili ka ị gaa bịa ikwu okwu ịyọọ ya ayọ si m oke ya nwa pakeji chara m ya pakeji ya ọfụma so I have to wait because ịmaka ihe ahụ I have to wait ka chi jie
before nataba Imo State. So jijie nataba Imo State. And ka o si kọọ a na-esi eyuzi ihe abụ na ọ bụ na ịlọta like otan na before na ọ bụ na mmecha ihe nchọ ime lọta chọọ before na ntige m o nyekwara m ose ọjị m nwere mkpụrụ ose ọjị 9 alligator pepper 9 ntị n'ọnụ nkwuge mkpege ekpere m ga-ekpege m n'okpecha yoga no favor yọcha m wụrụ mkpụrụ ose ọjị taa ya melokwuyelu taa mbọ ya na ihe eme ebe na-akwe. My brother had been doing this thing for more than 2 months, nothing show. Bought this man again. Kowachania, this thing. This man has more na the thing on email na I should go and buy salt. Na nzo nu she miracle jinu sama. Then come matra no scam. Then bidozie man those 2 friends meet na bia bidozie na communicate. Obro na na those 2 guys are for that man 1.7 million or more than, and everything you know they are scam. I'm gonna share like contact those 2 people. So remember I notice here na that thing no they really. Enwefu onye na emere shout out ka ghara ịkpa afia because na ama m ga post to this thing. So ofu onye n'ime ha na ejisiri oji. So mgbe m ga notice here na this thing was scam. So enwere ofu onye na isokwe mgbe ha mege interview mkpọ the guy see ya na ịma na this man ihe ọ na-eme was scam. Eleghị na-eji aga gị na promote onye na-eme ihe scam. Na ịma na this thing na-eme scam na not onye ma na your life no at risk. Yes mo yes na many people are complain na the thing to yawa. Onye na-eme ya that is onye na-abịa na a blogger na-abịa na kia emere interview. If self agama enweghị m ga-agba gị the person self ọ bụ na post ị ga if self nkwu enweghị m ga-ekwu na ọ bụla ga-amị a blogger na-eme interview gbaga m sị m yes na ya natala so many reports from yawa from many people na the thing is not working and mbiazie what and no ihe mere ya aji na ha a post to the native doctor again na mu watch ya na video niile about the native doctor on a post to nga ofege ego na the native doctor na akwụ ya ụgwọ ka o post we. So na for now ni mama na for now na mama na everything na that man was scam. I'm seriously speaking onye mere this man interview so que that time promote we feel no real. Ndị ba ekene m unu ọdụ mmiri nwakaalụ na-ekwu abịakwana m izimu osichi m sinzie unu nzicha gị like ekwe na ife mma bụ na ọ bụ na ikwe dị isi ekwe next year, ọ bụ na ikwe next year ekwe next 2 years, ọ bụ na ikwe next 2 years ekwe next 3 years, ọ bụ na ikwe next 3 ekwe next 4 years, mana ihe ekwelile one day. Eji m n'aka na watchchago video niile play kịta and uche gị dị n'ife gara ebe ahụ. Ọ bụ na ị na-follow m here before ị ga-aghọta na nna da condemn anything free from aka na dibia. Mgbe ọsọ ọbụla ifuru dibia na-enye gị anything free. In fact generally anything free na Nigeria n'isi ike anụ a kwesịrị na-atọ gị ụjọ. Ọkụ ifuru free alpha gbaba ọsọ, free alpha for 10 people online gbaba ọsọ. Ọkwa ifuru free teaching eze nwaanyị pụta na-ekuzi gị how to prepare good luck charm by yourself, how to draw customer to your shop, how to tie your loved ones. Ọ na-ekuzi gị all these things for free. Gbaba ọsọ no scam. JCN pụta ọ sị gị bịa na ọ ya agwọrọ gị ọgwụ yahoo for free. Kama na gị bịa ba sọsọ ife ya eji wee bịa na gị kpụta ebini ọcha. Nwanne m nwoke kedu ebe ya afụ ebini ọcha Igbo na-enwero ntụpọ ọzọ? Kedu ebe ya afụ ya? Ọ mago na ịma mfụ ya iruzie kwụzie ụgwọ ebini ọcha ahụ and ego ya akwụ ama mbụ 1 naira. Ịmanụ 500 200 300,000 ọ kwa onye si na ọ chọrọ ịrụrụ ọgụ ọrụ free. Ayaya Nando pụta ọsị na ọ ya agwọrụ gị ọgwụ free mana ịbịaba na ihe weta ego ingredients
mgbe ihe eruzi ebe a fụ na ego ingredients abụ ọzọkwa 1 naira. Anything free gbaba ọsọ. Well, in case onye nwe video anụ a o gosichago m evidence proof. Ọ bụ na Ayaya na Okongwu watch this video we decide na a ga-take up this case. Anyị nwe proof. Anything m post gị na this page nwe proof. Adị m apụta ka mmebi afọ mmadụ. Anything if m post here ọ dị authentic. Iposhu be the case. Anyị nwe proof. Egosi gị ma picture ma ego niile eji wese screenshot ego niile sendra Ayaya ma picture onye a snap na be Ayaya proof na ya gba na-eche. Ọ bụ na Ayaya decide ka o take up this matter. Onye a na-echekwa gị. Thank you very much. Ọsọ gị mụta na ife. Ka m jide ebe a. Gbaalụ ndị dibịa ọsọ, dibịa 419. Ekenekwa m unu, kene Igbo niile, kene nwoke, kene nwaanyị, ejikwa m n'aka onye na-echa na vidiyo. Biko na-echa vidiyo ọ dị gị mma, ishie vidiyo ka onye ọzọ solu gị mụta ihe mmụta, solukwa gị fụ ihe efu. Ịchọzi imekpọ ihe niile kwa okwu chịkọta ọnụ, isubscribe na this channel, isubscribe cha Igbo notification ka ị na-enweta notification mgbe ọbụla anyị tiri vidiyo ọfụ. Maka na onye ọbụla osi na-adị a na-eweta nke ọma na-eweta nke ọjọọ ya. Nke ọbụla ịchọzi iwere nke dị gị mma ịghọtago iwele nke ọbụla dị gị mma wele eziokwu ife ilu na aka ime ịchọ igwe, because Bible kwa mee ka nghọta na the truth you know will set you free. About the truth in amụhụ, and you shall know the truth, and the truth you know shall set you free. You can see the truth, but if you don't know it, it will never set you free. Obulu okwu bulukwana okwu eji amụta ihe. Biko nụ bụ ndị ọma ije m ọnụ ka anyị nwee nụ mgbe ọzọ.